ọ ka mma na nwoke hoje nwaanyị ajọ nni karịa nwaanyị ekwurekwu. Ọ bụ na nwaanyị ekwurekwu ya eme na nwoke ama nwe ezumike mkpụrụ obi, maka na mgbe ọbụla ọ ya adị egwu, mgbe ọbụla ọ ya adị eji ekwumihe mere na ịma nzunata ike na ịnata bụ na cheta n'ọnọ ya ume amapụ. Mana ọ bụrụ nwaanyị ajọ nni, nke ajọ nni bụ na ị nwere ike ego ya egbowuru mkpa nke ajọ nni. Ofu ụzọ bụ ị nwere ike rie nri n'ilo na ịnataba, rie nri n'ọfịs na ịnataba. Ị nwere ike ije goro ndị a na-akpọ ndị na-esi nri a na-akpọ cook n'oyibo, idebe ha n'ụlọ be anaghị esiri nri n'ụdị ọbụla isi wee chọọ. Mana nke ekwurekwu ego ama mgbowuru mkpa nke ahụ ime ka nwaanyị ahụ kwụsị ekwurekwu. Ọ dị n'ọbara ihe ha agwọgwu nke ahụ agwọ. Mana nke ajọ nni bụ ihe eji wee ego mee onye ọzọ a na-esi